Leo ga mana ege mo. Kedu ka ị mere kedu ka ekesi anya kedu kwanụ kanvazi si eji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ nọ na-aga nke ọma nwe nji nọmba mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ ya afọ mbụ ọmalịcha adị ugwu ebe nji ebe n'ụbọchị nke aka na o nwere ọtụtụ ihe dịgasị iche iche ncha ịkọrọ gị tata ihe onyonyo a nwere ike ịbụ nnukwu ibu ya bụ eleghị anya ị nwere ike ịfụ agwa nke abụọ na agwa nke mbụ ịghọtara m ga-agbalị ka ọ bụ na m kwuru ya ka ọ ghara ibucha nnukwute ibu etu a ngwa ka anyị na-aga n'ihu e nwegasịrị ụzọ dị iche iche ndị Igbo si ezi ozi na-abụghị ozi ọnụ ihe eji mara ozizi ozi ndị Igbo bụ na enwere ike mmadụ achọ izi ozi ugbu a were ọnụ wee zie ya ṅụrị ka gaa ka gotere m ihe bịa ọ bụ m na-eme gaa na nke mma Ngozi si na nsị ya manye gị agwa bịa onyinye Chukwu gaa wetara m ya ihe a bụ gịnị ozi ka ọ bụ mana enwegasịrị ozi ndị nke anaghị eji ọnụ ekwu mana emere gịnị eziri ozi ebe anwa ka nye gị ọmụmaatụ ihe m na-akọwa abịa n'obodo dịka na mpaghara steeti Enugu obodo m bụ obodo Ọlụ enwegasị etu esi ezi ozi dị iche iche mmadụ ga-abụ ozi ịmara na ya bụ ozi ezigo ya ma ọ bụgodị na-eji ha ọnụ wee zie ya bụ ozi ka nwere ọmụmaatụ nke mbụ ọ bụrụ na nwaanyị anọrọ ebe di ya were kpebie si na n'ọchọ ọzọ ịnọ n'ike o ji anụ na ime gịnị agwụgo ya na enwezi ihe gbasara ya ebe ahụ eleghị anya ọ bụ na a na-emegbu ya maọbụ eleghị anya ọ bụrụ na o kpebiela si n'ọchọ ọzọ enwere ihe ọ ga-eme na-ekwughị okwu na-aka ya aka ọ bụgo na ọ gwa ha ndị be nke nwoke ahụ na ọchọ ọzọ elu o nwere omume ọ ga-abụ mee amara na ugo eberela mgbagbu ihe a wee bụrụ gịnị enwere afịa anọ n'ala Igbo enwere Eke, Orie, Afọ na Nkwọ ọ bụ na nwaanyị dị etu a eburu akpa ya wee sibe di ya were naba ụbọchị Nkwọ ị mara na o kwelasị na ọ chọghọzie ịnọ enwere ihe megidere ka nwaanyị dị etu a mee gịnị nachitebe di ya maka mbọsị Nkwọ ahụ o ji na bụ ihe o ji gosi na onwezi ihe gbasara ya na ndị ọ na-anụgo maọbụ ndị na-anụbi ya ịghọtara nke a bụ ozi ejighị ọnụ wee zie ma na-emego gịnị ezighị ya nke abụọ wee bụrụ ọ bụrụ na nwoke anụ nwaanyị wee kpebie sị nwaanyị a mụ na ya ama mbizi afụgo m ihe omego m ihe achọghịzi m ma ọ bụ na afọzi m ya n'anya achọziri m ịnụ onye ọzọ enwere ọtụtụ ihe ọ ga-eme enwekwara ihe o nwere ike ime site na-ekwughị ekwu ọmazie ozi ziri ozi etu onye ọbụla ga-esi wee fịa ihe dị etu a wee bụrụ gịnị ọ bụrụ na nwoke dị etu a wee kpebie na ọchọ ọzọ ihe ọ ga-eme bụ o bulu mmanya ngwọ ma ọ bụ nkwụ elu biko ọnwụ mkpọtụ ị na-anụ n'okirikiri ya ewu n'iwe n'akụkụ m ebe a na-eme emume enwere ndị na-akwa ozi ndị na-egbu efi n'ebe ndị na-edo ihe na-ekpuchi ha ya biko achọrọ ka m ihe onyonyo a taa iji che ka yọ gị ya bụ ihe dị etu a bụrụ m na nwoke anụnwa apụta ọ bụlu mmanya ngwọ maọbụ nkwụ elu wee gbanye na ọba mana galọn dịka ndị ugbu a si eme ya ọ gbanye mmanya dị etu a na galọn ihe ọ ga-eme bụ o were ihe dịka mkpụrụ akị anọ akị ọkpụkpọ akwụ mkpụrụ akị anọ o were mkpụrụ akị anọ ọ chinye na mmanya ahụ ọ chinye ya na mmanya o buru ya bụ mmanya wee gabebe ndị ọgọ ya ga-anabata ya ọ bụzie na ọ ga ya anabatazie ya ka ebido mee gịnị mụba mmanya onye ọbụla na-aṅụ ikwu a na-aṅụ ibe a na-aṅụ ọ bụ na nkatazie mmanya ahụ agazie mgbe a ga-agbacha nke dị n'ike onwezie ka esi fụọ akị amara na mmanwụ a na-anụba ebelu mana onwezi ihe na-ekwu na nwoke a emeghọ gịnị na ọ chọghọzi ọ nke ndị bekee na-asị ya a broken bottle has no mortality mana nwoke a sịrị gịnị achọghọzi m ịnụ ifugo na oziga ozi mana o jighị ọnụ wee mee gịnị wee zie ya bụ ozi a na-agakwa n'ire o nwere ọzọ bụ ọ bụrụ na nwaanyị apụta kịta na omenala Igbo ma achị ịnụ nwaanyị ọ bụkwa naanị sọsọ na ihe gbasara di na nwunye m na-abịa abịa na omenala Igbo kịta ọ bụ na nwaanyị
abịago wee mechaa ihe niile gbasara nwaanyị mana anụbeghị anụ awee sị ya nya ga-amata ana ịbịa n'oge gboo nwe ihe a na-akpọ ịmata ana onye anwa gaa n'ezinụlọ anwa izu anọ ka ha na ya ga-ebi izu anọ ka ha na-ebu orie afọ nkwọ eke otu izu orie afọ nkwọ eke otu izu ha na-ebie ọ mara ma ndị be nke nwoke na-enyocha agwa ya ndị be nke nwaanyị a na-enyochakwa ya bụ ọ bụ na nke nwaanyị anakwuru ndị be nke nwoke ka ọ gaa mara ka omume ha ka ọ gaa mata ana ebe anwa o ruo ebe a ọ na-ebikwa ndụ ya ọ na-enekwa ya ma ezinụlọ dị etu a ọ ga-abata nwoke ọ bụ ihe ọ chọrọ ịghọta ya bụ ndị be nke nwa nwoke anwakwu a na-ene nke nwaanyị anya nwa anụnwa ọ bụkwa onye azụrụ azụ ọ bụkwa onye na-agbapụta ụtụtụ were aịzọza ọhụrụ ọ bụkwa onye na-esi nri omeme nke ọzọ ịghọta onye ọbụla na-enyocha ọ na-eme nke ọ na-eme nke ịghọta onye ọbụla na-enyocha ibe ya ọ bụ na nke nwaanyị anwa abịa wee nọcha ndị be nke nwoke ahụ ọ ga-ịmata na be ha ga-ewelu mmanya bunye mmanya na ihe wee bunye nke nwaanyị ahụ ka ọ dịziara eburu mmanya ọ na-ana o nwere onye ga-eso ya ịghọta ọ pụta n'ụzọ nyawa ka ọ dịara ọ bụrụ na o weta nzu ọcha wee kaa na ite mmanya ahụ ụzọ anọ buru ya wee bata be nne ya ịma na o kwetego na ọ ga-anụ ọnya ya bụ o buru mmanya bukwasa n'isi ya a ga-afụ nzu anụ ahụ ọ kara ịma na o kwetara na ọ ga-eme gịnị na ọ ga-anụ ya mana ọ bụ na tupu ọ bata be nne ya na o were unyi wee kaa n'ite mmanya ahụ were unyi ụzọ anọ wee kaa ya wee buru mmanya a n'isi wee bata be nne ya ịma na anakwa m aga agakwa m ebi nwa ebe ahụ ọkwa ịgbasa m na ndị ahụ ma ndị be ha mara na efenyelọ ịghọta ka nwa bụrụkwa enwekwara ọzọkwa ihe dịka onye mmadụ nwụnara okịta ọ bụrụ na o nwere obodo na steeti Imo Mbaise na steeti Imo ọ bụrụ na mmadụ anwụnarị mmadụ ebe ahụ ebe onye anwa kere akwa na-egosi onye nwụnarị ya ọ bụrụ na onye anwa ewere akwa kee n'iri ya etu ị mara na ọ bụ nne ya maọbụ nna ya na-egene nwụnarị ya ọ bụrụ na onye dị etu ewere ya kee n'akụkụ ebe a ịma na ọ bụ nwanne ya o kee n'aka ekpe ịma na ọ bụ nwanne ya nwaanyị o kekwazie ya n'aka nri ịma na ọ bụ nwanne ya nwoke ya bụ etu o si wee kaa akwa gosiri etu o si ya wee nwa akwa kee ya nọrọ be ya maọbụ onwe ndị oge gboo na ịma na ihe a na-eme bụ onye kaa akwa ya mana o nwere ka ị ga-esi kee ya n'iru ịma na onye dị etu na mmadụ ma gịnị nwụnarị ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ka anyị na-agakwa n'ihu ọ bụrụ na mmadụ achọta mmadụ kịta ka m were ọmụmatụ na ngalaba enyi m ọ wee bụ na enyi m ahụ mere gịnị enyi m ahụ anọrọ ya ị mana o nwere ka m ga-esi wee gwa onye ahụ si ya na mmadụ chọtara gị ama m na ịmara ngwa ka nkọrọ gị ihe m ga-eme bụ ọ bụrụ na ihe dị etu a dị mbịa kịta na m chọtara enyi m ọ bụrụ na ọ nọghị ya ihe m ga-eme na aga m akara akwụkwọ ndụ m fụrụ akwụkwọ ndụ ọbụla na-abụghị ogirishi maọbụ ọmụ ịghọta m kara akwụkwọ ndụ ọbụla m fụrụ na-abụghị ogirishi maọbụ ọmụ ewere m ya nkata obere efu ọbụla ọ na ndị nke akpọgo nkụ na ka m were amụmatụ na ha kpọrọ nkụ kịta akwụkwọ ndụ etu a m were ya mbịa na ihe o ji agbachi ọnụ ụzọ ya ewere m ya megide banyere ya n'ọnụ ụzọ ya mgbe ọbụla o ji gacha ọ ga-asị na nwekwana onye chọtara m ebe a mgbe ọbụla iji fụzi esi achọtara m gị o mana ị nọghị ya ọmụ abụ onye nwa were akwụkwọ ndụ banyere gị n'ọnụ ụzọ gị mana enwekwara ọzọ etu ọzọkwa ọ dị ịghọta o nwekwa etu ọzọ nwere ike isi wee gwa mmadụ na ịbịa be ya nke a wee bụrụ ọ bụrụ na ịbịa be mmadụ ọ bụ ebe na akwụkwọ ndụ anọghị nso enwere ihe ị nwere ike ime ọ bụrụ na oche dị n'iru be onye anwa ị nwere ike iwere oche anwa ọ bụ na ịmaga na ibuso oche eji etukwu ana oche na-enwe n'iru nwe ebe a na-agbado ya azụ ọ bụ na ọnwaanyị n'udiri okwu nke ọbụla iburu oche anwa ọ bụ na oche nke a na-agbado azụ iwere iru oche anwa ebe mmadụ na-etukwu ikpụọ ya wudo ya na ọnụ ụzọ ya ya bụ ọbịa ọ ga-akpọpụta ya akpọpụta iwere ya kpudo n'ọnụ ụzọ ya mara na mgbe na o ji dọma na mmadụ ya ọ bụkwa na oche eji osisi akụ ịbịa inibe oche anwa enibe n'iru ọnụ ụzọ onye anwa mgbe ọbụla onye a ji gacha wee pụta ọ mara na mmadụ na gịnị na mmadụ chọtara ya ebe a ya bụla ọgwụla ka ọ ha m n'ọnụ na agwa nke mbụ a anyị nwekwara ike ịfụ agwa nke abụọ ọ bụrụ na ị chọrọ agwa nke abụọ zitere m ya ozi a na comment section ka nwee ike zitere gị gwakwa gị ihe ọ bụ ịghọta ngwa ka emesịanụ afọ mbụ ọmalịcha adịbọ biko echefula ka subscribe ọkwa ifuru ihe a na-abụ nnọgide mfuo
ụdịrị ya ahụ adị ọzọ kịta ị ga na-afụ m back to back back to back ngwanụ ka emesịa